n'ebe ọ dị nọ ugbu a were na-ahụ ihe onyonyo na nketa na Adaderema TV. Ọ ka bụkwa mbụ nwada Adaeze unu were kene unu na nketa na-asị unu nnọọ n'ihe omume anyị nketa. Na nketa anyị ga-eleba anya n'okwu Igbo ụfọdụ na ntụgharị ha n'asụsụ Bekee. Okwu Igbo ụfọdụ na ntụgharị ha n'asụsụ Bekee. Ọ dị mma, ngwa chebiri na ya. Nnọọ anyị abatala. Ọ dị mma, dịka m gwara unu na mbụ na ihe anyị ga-eme maka ya taa bụ ụfọdụ okwu Igbo na ntụgharị ha n'asụsụ Bekee.